ụmụaka ọ bụ eziokwu na ọnụ mara asọ onye bụ igu ka ewu na-eso ọwụ na-enwe onye gwa ọnụ in the nearest future na ụnụ ga-esi ote line up to walk into us ụnụ agada ekwe enwere so many of you mgbe ha ọwụ nke m hụrụ n'ụzọ m na-ele ya anya ya na-ahịrị m ọkpụ agbalite elu m jiri gaga hụrọkwanụ hụrụ lọlọ Chineke lọlọ na eshishi amaka eshishi ụdịkwa ụmụ oruru ihe a na-eshiga ebe onye ọbụla dị lọkis ahụrụ ya na kọmpandin ya bịa wụrụ wọka n'ime kọmpandin onye ahụ ihe ọ ga na-awụwụ wọka into compound of igwe mana etu unu guzosi ugbo asa anyị họwachi ihe niile bịaga ọrụ na-abịa ete ọrụ na kọmpandin ọrụ ga-akarị ndị ọrụ gwanụ ga-akarị nye mere na anyị ga-ele anya lee kapịlarị onye nwere ihe ọ ga-arụ ihe ndị anyị nwere na-enwebedo occupation ndị ga-anọ na ya dị very butterfew so therefore anyị ga-ahọrọ only butterfew onye ọbụla na-ahọdụ taa gị cheki ya anọda ndị eshipụrụ echichi mara ma ga-ahọ gị ebe ka anyị bido with you ele aha gị Chief Ikenna. Ike onye nwere ike kedu kama ke nna gị afọ ole ka edu iche afọ ole ka ede Chief echefuola m iti ngwọ ebe ọ ichefu ole mgbe salari ga anyị ga na-echefu ya ma oge ruo anyị agara ichefu ukwe salari ya ga ọ garị nne tọn dalụtarịa yiri onye ọrụ ike ga-arụli ọrụ ike ebe ebe na-agbawasị nkụ legie ideli Ikenna okay nnele aha gị Chief afa m bụ Ujunwa ị bịakwara n'Ujunwa m ị bịara n'Uju ya bụ ụdị ndị kwesịrị anyị dị ilere gị kpara anụ ma ego darị mịrị dị the parents go o ji n'ọrụ karịdara azụ ihe wuri ndị chief asị m ihe awụ ndị ọrụ chief dega ahịa ọbịa n'Uju cherekwa ka asị gị nọrọ onye were gị n'ọrụ bụ chief mi na onwe m ewepere gị ewepere tọ ele ihe ekwu ahụ pụtara berekwa ebere ọ ya abalị nna m aha gọkwanụ gị afọ m bụ Richard Onwuike Richard Onwuike ọnwụ ka ike ụdị ọnwụ nkịtị kama ka ike mkpọtụ ọnọdala azụ gị n'otime isu chebe azụ ụda ngwa forward march left time ije ọma elele m ya anya arịsị mara ya achọta m onye ọrụ pere tosira na ebe ị ga-arụ ọrụ ịnụkwa ụgbọ ya nụtụ ntakịrị ha si arịsị ụlọ akpọbalị ya aja ga-anwụ n'anya nwe ka asị ka anyị fọgbu ha chọrọ temporary staff ya staff na ndụ ya nọrọ ya nọchi ike eri mma na onye echebe ya ahụ ya nye ka eri mma site n'ụkwụ ruo n'aka aglamasị ọrị mma aha gị ọwụnụ ịwanụ Chiọma chikikere gị uwe Chiọma iburukwenu chi ọjọọ bịa anyị manyekwe gị chi ọjọọ gata ote ala ọma ele aha gị aha m bụ Ebere a ga-emere gị ebere afọ ole ka ị dị adị m arọ 15 na-aga ime ịgba arọ 16 15 to 16 going to 16 mebele ga ashala mbara maji ogbe eji n'oge ebido ọrụ ugwu jisi ike ere mma dega ahụ ya ebere ga-emerele m ebue nna m ele aha gị Chief aha m wee egbu Fela
Chief Ewuchi nna m leta aha egbe egbu nna m ịṅụbọla ego ofu mboke atụkwa atụ o jiri ya n'ọnụ ọnụ ya niile akpọọla nka ọ onye Igbo o ji eri nri ịṅụọla ihe m hụ n'anya ma chike ezodo ezo mana ọ maka ndị Igbo na-enwewe obi ọkụ anyị kpọrọ tupu ya kama ndị ga-arazi ya fụgbuola anyị na m gaba Igbo ị ga-ara Igbo ga-egbu gị Igbo ọnụte m siri hụ gị ọ ga-egburiri gị dem you adanne aha gịkwa Afa m bụ Chinyere m aka nkirika ụwa. Chinyere gị aka nkirika ụwa ka ọ chinyere gị aka na nkirika ụwa Chinyere m aka nkirika ụwa. Hau ihe mere na ike bụ ikpe mana eziokwu nnu ọchị ga-enyere gị aka ọwụda anyị elekwala gị anya hụ si bụ onye blọk ozari ndụ gị ụwa nkirika ụwa ọnọdụ anyị n'aka nkirika ndụ ị ga-alaghachi adị nke hụrụ eguzoro Grotos Virgin Maria Grotos Jizọs nke Joseph Louis Maria de Montfort hụrụ ya gaa na St. Teresa mba atọ gloto ka nkụ ị ga-ahụ nke Maria ị ga-ahụ nke nna anyị Jansọn gị sekpuru nga ngwa ka ị kwesịrị ịsa mgbachi ihu ebe jiri azụ ibule nkirika ụwa kpọkpọ ahụ bụrụ ụka ebutere anyị akwụsịgwa ụkwụ agwara gị na ịwụ ndị ara ilesasi chief esikwara ihe ọma bije nkirika ụwa emejisa anyị oyi chief na amanishiri anyị ya chief agbakọrọ agbakọchie nweta onye shiri ị gagakwa rịpa ka ngozi nne m ele aha gị Aha m bụ Ụlọma Ọgazi ụlọma ụlọ ewubere na ndụ gị bụ ezigbote ụlọ iwuru ụlọ elu iwu send and direct n'anya ịka m ogologo mena ga nkịta emeli ya eleta shike gwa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 g
garanga ele ti se mo ma awon to popa awon kan to to kwa ha awon gba ke ewe ti yen no de lo ti mo ja gari pasa no ji se ra yo chi oya mo mi ga ne ele bule ti mbo ilaga be da laga o ma na mo ebe obi ma na me bo chukwu ma go ihun ke ma aza oyun aga mo tanya ga tego maka mi le je onye ọbụla ihe anyị na-eme na-adị mma mụ na sista Mangi tikọtara ọnụ a with my family and everybody say Chief Imo program anyị na-asị unu thank you ka mara Chineke goziere anyị unu ihe ọbụla unu tinyere aka ga na-agaziri unu ezinụlọ unu ga-abụrụ unu ngozi ụmụ unu mụrụ amụ agaghị ewetara unu isi ọwụwa ụmụ unu mụrụ amụ ga-abụ ngozi nyere unu n'otu n'otu n'aha Jizọs anyị na-ekelekwa unu wee na-ayọkwa biko ana m ayọ ọtụtụ ndị mgbe ụfọdụ mbanye na my page ma na-ahụ ihe ndị mmadụ na-ede gbasara maka ihe nkiri anyị ụfọdụ sọ na-akpọ iyi ụfọdụ sọ na-ekwo ikuku ụfọdụ sọ na-eme nke ma ọ bụ nke ọzọ ụfọdụ si this one no follow ụfọdụ gburuzie n'isi asị bụ na ha nwere personal war no ihe a kpọrọ ihe ahụ film ekwotu m shiri kagbuo ọnụ kwuo ya film ya ihe nkiri ka ọ bụ it's not real but we're trying to make it real. Okay, understand that when you have a family problem or when you have a personal problem into your life, it will become a problem to you. But when you watch it when you are happy with a free mind and see it that no it will become a blessing to you. So many people now then those I will unfollow you, I will stop subscribing, I will do this, I will do that. What for? In ordinary drama. And I got church, mother apata sini ya we kwensu. Ibe efe ya apata na church. Ma Christ or somebody apata yire efe deka Christ. Nime church, they are not Christ. These things are acting. So why is my own difference? Makanambu Igbo. Because we don't love ourselves. But I'm a Nandi Igbo, I'm a Onye ọbụla si n'Igbo ahụ onwe ha n'anya asị
unless or a family name ha love into them because they lack Christ. When I want to have Christ in their family, the love of God will continue to reign in their family.